Ntewonu. N'ụbọchị nke taa anyị ga-eleba anya na nkeji asụsụ nke ndị bekee na-akpọ part of speech. Anyị ga-eleba anya nkeji asụsụ anọ. Ụbọchị ọzọ anyị leba anya na ndị ọzọ, mana ugbu anyị ga-eleba anya sọsọ naanị anọ. Anyị bido na aha nke a na-akpọ noun na bekee. Ịmagụ ihe bụ aha, ọ na-akọwapụta aha mmadụ, aha ihe, aha obodo na aha dị iche iche. Ọmụmaatụ anyị enye ebe a bụ Ada bụ nwanyị. Ada is a girl. Ada bụ nwanyị. Ada is a girl. Abịa na ahịrịokwu a na this sentence, ihe bụ aha dị ebe a bụ gịnị? Ada. Ada na-akọwapụta ihe na gịnị? N'ahịrịokwu a na sentence a. Ọmụmaatụ ọzọ anyị ga-enye bụ ọ na-agba bọọlụ. Ọ na-agba bọọlụ. He is playing ball. He is playing ball. Abịa n'ahịrịokwu a, aha nkeji asụsụ aha enwere ebe a bụ gịnị? Bọọlụ. Nke a bụ ihe gosipụtara aha. Wetekwa na ikwu na aha nke bụ noun na bekee na-egosipụta aha ihe, aha obodo, aha ihe dị iche iche. Anyị ga-eleba anya na nkeji asụsụ ọzọ enwere bụ ngwa. Ngwa nke bụ gịnị? Verb na bekee. Verb. Ọ na-egosipụta ihe na-eme eme. Ngwa na-egosipụta ihe na-eme eme bụ anyị na-ekwu maka ya. Ọmụmaatụ, nne m gara ahịa. Nne m gara ahịa. Ahịrịokwu ọbụla kwesịrị inwe ngwa ka o wee nwee gịnị? Nghọta zuru oke. N'ahịrịokwu a, nne m gara ahịa. Gara bụ gịnị? Ngwa dị n'ahịrịokwu a. Gara, ọ bụ ngwa iji wee mee ka gịnị? Ka ahịrịokwu a wee nghọta zuru oke. Maka na iwepụ gara anụnwa, ịma na ahịrịokwu enwere nghọta zuru. Nne m ahịa, ịgwa mmadụ nne m ahịa, ama nghọta ihe ị na-ekwu. Mana itinye ya ngwa ka ya eme ka ahịrịokwu a wee nghọta zuru oke. Nne m gara ahịa. Ka anyị leba anya na nke atọ anyị nwere bụ nnọchiaha. Nnọchiaha nke ndị bekee na-akpọ gịnị? Pronoun. Nnọchiaha bụ nkeji asụsụ ndị ahụ na-anọchite anya aha. Ị chọrọ ịkpọ aha onye aha maọbụ ihe aha, ijiri gịnị? Mkpụrụ okwu nnọchiaha wee gosipụta ya. Mkpụrụ okwu nnọchiaha enwere bụ i, ọ, o, wee dịrị gawa. Ọmụmaatụ enwere ike igosipụta bụ ọ bara ọsọ. Ọ bara ọsọ. Nnọchiaha, onye gbara ọsọ? Ọ gbara ọsọ. Egosipụtara with gịnị? Aha mmadụ. Nnọchiaha dị na ya bụ gịnị? Ọnụnwa gịnị mee gịnị? Ọ nọchitere aha ihe aha a na-eme gịnị? A na-ekwu maka ya. Ọmụmaatụ ọzọ bụ ikwuru eziokwu. Ikwuru eziokwu. Nnọchiaha dị na ya bụ gịnị? Ikwuru. Ọ nọchiputere gịnị? Anya onye aha na-ekwu maka ya. Anyị leba anya na nke anọ, nkeji asụsụ nke anọ anyị depụtara. Nkọwa aha. Nkọwa aha. Nkọwa aha anụnwa, ihe a na-akpọ na bekee bụ gịnị? Adjective. Adjective. Ịmụ ihe ọ na-akọwa? Ọ na-akọwapụta ihe aha ahụ na-eme na gịnị? Na-eme n'ahịrịokwu. Ọ na-akọwapụta. Ọ na-enye nkọwa zuru oke banyere aha a na-ekwu na ahịrịokwu ahụ. Ọmụmaatụ, Obi dị oji. Obi dị oji. Obi is dark. Is dark in complexion. Obi dị oji. Oji anụnwa bụ gịnị? Nkọwa. Ọ na-akọwapụta ihe Obi a bụ. It's explaining what Obi is, that Obi is dark. It's explaining that Obi is dark. Nneka toro ogologo. Nneka toro ogologo. Ogologo a bụ gịnị? Nkọwa aha. Ọ na-egosipụta na Nneka toro gịnị? Ogologo. Nneka is tall. This tall anụnwa, tall is ogologo na in English.
simply is just showing that Nneka is tall. It's showing that tall. They are trying to describe that Nneka is what? Is tall. So ndị a bụ nkeji, anyị nebara nkeji anọ ụbọchị nke taa. Anyị nebara anya na aha, ngwa, aha which is noun, ngwa which is verb, nnọchiaha which is pronoun, nkọwa aha which is adjective. Aha noun, Ada bụ nwanyị, Ada is a girl. Ada bụ nwanyị, Ada is a girl. Ada here is what? Noun, is aha. Abịa na ngwa, nne m gara ahịa. My mother went to market. Gara is what? Ngwa. Wee dere gara. Ebe a ka anyị akwụsị na lesson nke taa. Ọ bụ na ị nwere iwe ọbụla gbagwojuru gị anya, biko tinye na comment section ka m kụziere gị nke ọma ka ọ dị na klaasị anyị ọzọ. Ndeewonu.